Ọhaneze ikunibe ndị ọma ọka bụkwa n'isi mbido TV ka mụ na gị n'ugbu a kpọmkwem. Nke a bụ akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Akụkọ nke iri, Nne Seyi Law Anwuola. Onye na-eme ihe ọchị a maara nke ọma bụ Seyi Law bụ onye na-ekwukarị otu nne ya si wee metụta ndụ ya oge ọbụla ọ na-eme ndị mmadụ ihe ọchị n'elu nkwago. Ekwupụtala na nne ya anwụọla. N'okwu ya n'igwe mkparịta ụka Instagram, ọ sịrị, "Ọ dị m n'obi, nne m agafeela. Ahụrụ m ihe dịka amụma n'ime ụlọ, ahụkwara m ọnwa. Obere oge akpọọ m n'ekwentị ma gwa m na ọmalịcha nne m anwụọla. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa." Akụkọ nke itoolu, amaala Kelly ikpe. Ị ga-echeta na ọtụtụ oge agaala onye egwu mba Amerịka dị afọ 55 bụ Robert Sylvester Kelly bụ onye eji Kelly mara ka a machiri n'ebubo mmetọ. Ndị ọkaikpe ya bụ okwu dị n'aka ụnyaahụ chọpụtara na ikpe mara ya bụ Kelly site n'ebubo isii ahụ a na-ebo ya, ebe ikpe amaghị ya n'ebubo 7 ndị nke ọzọ bụ nke metụtara ịgba izu ọjọọ nakwa ịnwe ọnwụnwa. Ebubo niile eboro ya dị 13. Anyị ga na-atụkwa anya ka anyị mara ihe ọzọ ga-eme banyere ya bụ akụkọ. Akụkọ nke asatọ, aha ndị ga-enweta ihe nrite Afrima apụtala. Ndị otu All African Music Awards Afrima na njikọta aka ha na ndị African Union Commission ewepụtala aha ndị nwere ike inweta ihe nrite na-agba nke afọ 2022. N'aha isii ahụ ahọpụtara maka nke afọ gara aga bụ afọ 2021 site n'egwu ahụ bụ ọkaibe akpọrọ Big Flex. Aha ndị nke na-edu n'afọ a bụ 2022 bụ onye egwu mba South Africa bụ Costa Titch, bụ onye onye egwu mba Congo bụ Dadju, bụkwara onye ahọpụtara n'ụzọ nke 6. Didi B ka ahọpụtakwara n'ụzọ nke 5 dịka onye a na-atụkwa anya dịka egwu ha na-eme nke ọma bụ Burna Boy, Kizz Daniel nakwa Tiwa Savage. Akụkọ nke asaa, ana m elepụ anya iwulite akụkọ ala anyị bụ Nigeria. Ọ bụ Jade Oshiberu kwuru nke a. Onye na-emepụta ihe onyonyo ejije aha ya bụ Jade Oshiberu ekwela nkwa ịkwalite etu esi akọ akụkọ ihe ejije ala anyị. O kwuru na ọ ga-agba mbọ ịkwalite ya ma mekwa ka ọ bụrụ ọkaibe na mba ụwa gbaa gburugburu, dịka o kwetara ka ya na ụlọ ọrụ na-emepụta ihe onyonyo bụ ọkaibe bụ Prime Video rụkọ ọrụ n'afọ 3, nke mere ka ọ bụrụ nwa afọ Afrịka nke mbụ ga-eme nke a. Nke a na-eme n'oge na-adịghị anya. A ga-enyocha ihe ejije ya bụ ọkaibe bụ nke a kpọrọ Gangs of Lagos. Ọ bụ na Toronto International Film Festival ka a ga-eme nke a. Na ngwụcha izu ụka a ga-egosikwa nke mbụ otu n'ime ihe ejije ya o mere bụ nke a kpọrọ Brotherhood. N'okwu ya n'igwe mkparịta ụka Instagram, ọ sịrị, "Ọ ga-amasị m ebe ọ dị ukwuu igosi ọhaneze ụdị ejije bụ ọkaibe nakwa ndị akara aka dị iche iche, akụkọ dị ụtọ nakwa ihe ha na-atụghị anya ya ma ọlị. Nke ahụ ga-emekwa ka ndị mba ụwa niile mara ndị anyị bụ." When I did get the call to be on this project, I read the script and it was action. Guy, if you do any, I'll go blow you. Keep your head down. Akụkọ nke isii, Serena Williams atụpenyela azụ ịlọghachita ịkụ tenis. Onye bụ ọkaibe nakwa ejewa aha gị n'ihe egwuregwu tenis bụ Serena Williams atụpenyela azụ na o nwere ike ịlọghachi azụ n'ịkụ tenis dịka ọ gara ezumike nka naanị ihe na-erughị izu ụka abụọ. Ọ bụkwa ihe a ka onye otu ya bụ Tom Brady mere ka ọ gachara ezumike n'ọnwa Febrụwarị wee mechakwa lọghachi azụ ịkụ tenis. N'okwu ya, Serena Williams sịrị, "Eche m na ihe ahụ Tom Brady mere dị mma, onye makwanụ ma ya onwe ya ọ chọkwara ime ihe dị otu a." Akụkọ nke ise, Odunsi ewepụtala Denim agba nke EP ya. Onye na-eti egwu ala anyị bụ Odunsi, onye eji Odunsi the Engine mara, ewepụtala egwu ọhụrụ ya nke ọ kpọrọ Denim. Sweet like vanilla, vanilla.
Akụkọ nke anọ, anyị gbara mbọ inweta mmeri, ọ bụ Jurgen Klopp kwuru nke a. Unu mana egwuregwu asọrọmpi ahụ ndị Liverpool na ndị otu Ajax gbara ka na-ebutekwa akụkọ dị iche iche dịka ndị Liverpool ji ọkpụ goolu abụọ asatara naanị otu wee merie ndị otu Ajax. Ya bụ ọkpụ goolu banyere naanị oge ọ fọdụrụ ihe dịka otu nkeji ka ya bụ asọrọmpi kwụrụ ọnụ. N'okwu ya, Jurgen Klopp sịrị, anyị tinyere nnọọ uchu iji hụ na anyị nwetara mmeri ma nyekwuo ọkpụ goolu. Trying to bring in Salah, and he's in, and Salah should score, and Salah does score, and Liverpool are ahead. Akụkọ nke atọ, Chacha Eke nwere ike ịlọghachi ya na di ya. Ị ga-echeta na Austin Fani bụburu onye na-alụ Chacha Eke na-eme ihe ejije n'ọnwa Juun afọ a ka Chacha si na ya ga-alụzi ọzọ n'ihi nghọtahie ha na-enweghị ike idozi na alụmdi na nwunye ha. Na mkparịta ụka nwaada Chacha nwere ya na ndị niile hụrụ ya n'anya n'igwe mkparịta ụka Instagram bụ nke a kpọrọ live session, otu onye n'ime ha jụrụ ya ma ọ bụrụ na di ya bụ Austin Fani si ka ha lụkwa ọzọ ma ọ ga-ekwe omume, o wee sị na ya onwe ya ga-ekwe. Akụkọ nke abụọ, egwu ọhụrụ Wizkid apụtala. N'ihe dịka afọ abụọ ugbu a, Wizkid bụ naanị njem ngagharị mba ụwa nakwa egwu njikọ aka ọnụ bụ kolabo ka ọ na-eme, mana ka ọ dị ugbu a, egwu ọhụrụ ya bụ Bad to Me apụtala. Ya bụ egwu na-ekwu maka ịhụnanya bụ nke a na-agba mbọ ka ọ daba adaba. You tell me and I know they go out one day. I know they care, say they buy my damn pray. Money on my mind outside. Akụkọ nke mbụ, Wumi Mosaku enwetala ihe nrite Real Award na agwa ahụ ọ kpara dịka Joy n'ihe ejije ahụ bụ Two Ministries. Moses Jones nakwa Holly Lawson. Vera, nwa afọ ala anyị amụrụ na Zaria dị afọ 36, bụ onye na-eme ihe ejije na mba Britain. Wumi Mosaku enwetala ihe nrite n'ihe omume Black Real Award dịka onye kacha eme nke ọma n'ihe ejije ahụ akpọrọ We Own the City. We Own the City bụ ejije banyere otu obodo ndị otu uwe ojii ya ji eji. Ndị nọ na ya gụnyere Josh Charles, Josh Bentel, Susan Rome wee dịrị gawazie. We built this machine where half the damn country would part with money and power and chew up the other half that didn't have anything to begin. Ọhaneze ekwunibe ndị ọma, echefukwala na ka ị na-ekiri isi mbido ka ị na-enweta ihe nrita. Ihe onyonyo bụ Aristo na Bushito bụ nke na-abịara gị site n'isi mbido TV ka na-agakwa n'ihu. Dịka ị na-ekiri ya bụ ihe onyonyo, ị ga na-enwetakwa ihe nrite. Naanị ihe ị ga-eme bụ lepụ anya ka ịhụ ajụjụ anyị na-ajụ kwa izu ụka ka ị wee nweta ihe nrita nke gị. Ewe m sị gị gaa n'ihu na-esonyere anyị n'isi mbido TV. Ndewo.